Bama on the beat. Bishop na China, oye go Bishop na China. Oye go the village, na this local south, local government na Nambala, eba go kambule kedeje, lute biye kedoye ulefebe. Ekude my chief is a bishop. Bishop oye go na China odogu. Ewe bishop na China abego. Ewe bishop na China mmongu. Ewe bishop na China ijele. Ojimo temo gobala mmongu. Ogala yani ife. Ogala yani mmongu. Ewe bishop. Oye go bishop na China odogu. Bishop na China. No kuchi mo kemo, ogiri keko, walide imelo kirike. Bishop. Wale kuna kwenda tuli kwenye. Oyolo mamunebe. Wakemo bishop na China bodoku. Ojimo kemo. Aya moto kina suneku. Na China kina jeko ji afya moto kina du Bishop moto dini cheje ya kina so di ogala weli we Bishop afya moto kina so afya moto kina CNC Bishop logistic Wezi boye go Bishop di guy bala mwa. Wede maka Bishop banda. After moto dini cheli chakiri naso. To Los Angeles, yaki naso Bishop boye go na China. Digital marketing. Najila di mike. Obu talent. Eloma special police.
gbasiri ike bishọp oke moto kiri na-atụ moto kiri na-atụ moto dị n'iche n'iche gị na-atụrụ onye ọbụla mmadụ ikpe nwoke obi chairman CEO gbogbo sirista trading company eke dị na China onye ka na-ekwu di bishọp onye ego bishọp na China agụ na-agụrụ gị n'afịa moto dị n'iche n'iche onye ka na-ekwute chọkwa bishọp na China bishọp motos Nigeria Limited ọkemma CEO bishọp na China exchange olileye bụ ebeye nwanụ na n'ise n'oge South ọkemma mọgwụ na-agba mọgwụ egara igala agba egwu bishọp dike afịa moto gị na-azụ eji wee mara odogwu nwoke na ịgbasiri ike ekwe bishọp onye ego na China egwe egwu ya na-agba bishọp onye ebubete moto na Abuja ya na Lagos ya na Anambra niile n'Enugu ọ bụ onye ke na-ekwute ọ bụ n'ijebe Asaba ise bishọp moto ezigbo onye ego odogwu gbasiri ike ojigbo temo mgbe ya lụọ ya adịrị gị mma ebedebe ebube onye mmadụ imeli mgbanwu ji gị jee chi bishọp onye ego ada eme aka ada esi nkọ onye siri igbo bụ nkọ moto gị na-atụ afịa moto gị na-ele trọst and gasket ezoro ezogbo enyeru mgbe ezoteghị ada eme aka ochi gị ọfọ na-agọ n'isi gị bishọp na China ogologo dị na-alụ isi ike ya ji iwe ka akụ na iwe were ebulime nkene ga nkene bishọp si mụ nkene ezigbo mmabi ya chifu n'obisi na okeke eze na-echekwa nụ na n'ise afọ mụtara bishọp CEO Aronika Nigeria Limited ọkemma ogiriga ezigbo nne bishọp na China ogwekpekpe egwu ya na-agba bishọp wekpe na-atala aja onye na-enakwechi anaghị ya bụ ọma nchi ya n'anya bishọp chimu kede ezigbo ihe rọzụ ezi nne gị ilu ụka okeke ndị mụta bishọp oge ụmụ abala niile wenego afọ mụta bishọp na China mama abala nwanyị ọma mama gị gawa n'iru mama na imu n'odogwu wake na iwe ji nwekwa olekwa wefere ndụ bishọp na China afịa moto ka ị na-azụ bishọp si mụ kene ndị oyiye na ya na-adị na mma ndị gbasiri ike chief sifle oke osisi wefe abụ
Prince in the name. CEO. Osipili. West Africa. Limited. Hey, abubuwa chukude lodogodo. Bishop Ekenekwe. Oya delo lumba. Osimu Kenelie. Chief. Onele Punusa. Kirisoye Chokeke. Chairman CEO. Oto Limited. Kirisoto Limited. Wezo Yaka Bishop. Chief Chukwu Kisi Okeke. Chairman CEO. Just Otos Limited. Endi Basirike. Endi Balamwamu. Endi Yana Bishop Unemekiwe. Bishop Usimu Kenelie. Chief Isani Iso Keke. CEO. LGD. Construction Company. Hey. Bishop. Nayu. Edi. Dubai Limited. Hey. Bishop Unatena Nine. Afrema Tokina to Bishop Omunebe. Wasi Mukendelie wa Chief Ojuku. Ojuku Mabike. Ide mwachi nemeze. Wasi Nokuso Kanine. Ide mwachi nemeze. Bishop Simu Kenekwe. Ola na kweku China. Ola Chekye. Idaki Idewa Nini. CEO. Classic. Michael Shea. International Trading Company. Limited. Oyego. Ibalamwamu. Osimu Kenelie. Bishop Usimu Kenelie. Chief Winston. Wese Mweke. Oye Ngodo. Oye Ngodo. Wembo Kulunise. CEO. Sedozilo Ilanga Sidi Nebagote. Osiboye Bishop Ekenekwe. Ojibotemo. Stamping. Exchange. Nigeria. Megwe. Ebanakuna Chideki. Bishop Udo. Bishop Oyego na China. Afreboto Kena Zonazo. Hey, Nitula Tuwa Mesikwe. Osimu Kenelie. Chief Sir. Ines. Wezo Senine. Oke Mawiche Ododeyi. Osopulije Godojo. Oyojo Tukedi na Nampala. Chairman CEO. Rated Communication. Limited. CEO. Roche Trading Company.
de suri bombe Bishop simu kanalia Let's on the level Dossier Banco Oye dosi watching a melody Oye dosi watching a melody Oye nukuku na muli Bishop simu kanalia Watching for president Open the government Oye sabu bishop nine Oye sabu nani se Agana kona cheki ya CEO The warrior nation Agana Taele Antalogine and English Yakaji by Malodogu Akumesibe Nanise Bishop Ekede Akumesibe Wanganise Bishop Simu Kanalia Watching for Yadikachuku Oyadikachuku Ewobe Wikisa Sourcing and pronouncement Service na China Oye Kupeneja CMC Auto and Logistics Wekedi na China Wekedi Beku Wekuka Wekedi Beku Wekuka na Gulodine Wezo Yaka Bishop Ojimekamo Manager Bishop na China Manager Jisike No Kakina Mofuma Wewe Yeku Bemu Otuba Kana na Waibaluma Wezu Gako na Ekwe Ekwe Nebu Ekwe Majumaya na Wakalibe Wewe Wewe Bishop na China Ani buli mani kamani na kwelyo Alokra kwe Wadazini kwa papa Oso yeboku Wezuke kwelo ne akwe Nekwe Bishop Motokina tu Bishop Oyeko Bishop na China Akwe na kulogi Akwe iwe mela na akwe Adwe iwe melenu adwe Makane wona no sisi Adwe bato nini cheni choye kega Bishop na China Bishop odoku Afe bato kiri na adu Haba Ewe Nekwe Mama muna muna kwe Bishop oyeko Ogiriga walimi Adamaka Adesilo Ibobongo Ugochigi Yeligi Bishop Oyeko na China Odoku Masiligo Gali Malamongo Hey! Hapa! Webe nebe nebeli kuwekwe Resuli Bogina Kwe Mongo na China after Botokina today what join the land to kiri ogiri go kuwa wakani pasirike ofana go ni sikiro go na rusike iwa pa kuyani iwewewe iya dikechi echi na kula gogo yo lo imale mwa na wago na wasia